Okotorigba nekwanụ Daddy G.O unu onye isi ndị mkpụrụ mmiri na o jelu n'ụlọ ikpe tata anụnwa bụ 2nd of January 2025 unu ya bịakwa ka nkọrọ unu ife kpetalụ n'ụlọ ikpe ma gwakwa n'ụlọ ebe ndị ụlọ ikpe nyere ikike ka eburu ya wee jee ka ama na ọ na-enwe sọkọsọkọ ka ama na isi adịchakwa ya mma. O wee bụ na na-akọwa na ya bụ Daddy G.O unu onye nke enyere afịa wee dịka Ebo Noah bụkwa na onye Ghana onye nke gburu amụma wee gwa ndị chọọchị membia na falekọsi ife niile fa nwere na Jizọs gwara ya na ụwa ya ekpu andị na mbọsị ahụ ụwa ya ekpu bụ na 25 Disemba 2025 a na-agba ekeresimesi na falecha ife niile ahụ fa nwee prọpati fa niile inwe a niile inwe ụlọ ile inwe shọpụ inwe ngwa afịa na shọpụ ilekọ ya option ya lee ya ọsịsọ na ọsịsọ ọ bụrụ na ị nwere ego na bankị ije weta ya ka unu tụkọta ya ka o wee lụọ ụgbọ mmiri unu ya eji wee gbaa ọsọ ndụ unu amadịrị na biznes ka pastọ na-eme ndị chọọchị membia ndị efurefu ndị akpara ọha n'isi wee lekọcha ife niile fa nwere so ose ego fa nweziri bụ ego fa ji wee gote akpa asịsa fa ji wee yinye akwa fa wee na-akọwarị na ọ bụla dị sọsọ ndị Ghana bụ ndị o gwuru ya bụ ojoro na-enwekwagharị ndị isi ojii nọgasị na African country ebe ọzọ o gwuru ya bụ ojoro na ndị ahụ lesisi ife niile fa nwere wee gbara aka ka ele ọnụ na o nwezikwa ife fa nwee n'elu ụwa karịa akpa asịsa fa ji wee yinye akwa fa n'ọkwa ka a na-akọwazio na fa gbara wee bịa ka fa bazie ụgbọ onua na 24th December 2025 maka na pastọ fa gwara fa nọ na 25 December 2025 ka Chineke ya eji mmiri wee mebie ụwa wee buchakoro Okeke buchakoro Okafọ na fa nwa ya abazi na ya bụ ụgbọ fa tụtara ego ya eji wee rụ na ya ebuzifa ka fa dị ndụ wee jee n'igwe na mmiri ya eso wee buru fa ọnya ka a na-akọwa na okoko pastọ unu na-afụ ebe a n'ọkwa kọntentị ka ọ na-emebu n'ihu akwụkwọ na ọ bụkwa kọntent kreatọ na o nweghị ife ọ pasịta na ọ enweta views na o tinye ife na ndị mmadụ ahịa enene ya bụ nwoke wee tọnụzie wee ghọọ pastọ wee jee cheta nka akwa ndị amoosu a unu furu ọ na-eyi unu furu na oyi ọzianụ na-eyisisi gwa ya nya akwa o ji aghọrị ndị chọọchị membia na ndị ọzọ wee na-anasịsịfa ego wee jezie yiri akwa wee gbubezie amụma wee tibezie abụrakata abụra kọstọma wee juo ebe niile mmadụ wee ju n'ụlọ ụka asị na-etu iche mmadụ ekoru n'elu pastọ wee sị gịnị na ọkịta anụnwa ka onye ji wee gwufanya bụ ojoro ọ na-akpakọsi ntị na ego ahụ atụtarụ na pastọ ji wee lụta ụgbọ mmiri 10 na ụgbọ mmiri 10 ahụ ọ lụta abụọkwa ka ndị chọọchị membia wee gbaa ọsọ ndụfa n'oke wee na-eburi ya pasenja n'ime mmiri wee were ego nke fọrọ wee golu mgbadamgba Mercedes Benz SUV wee na-anyarị moto ya nyasịkwa n'ọnụ mgbede ka o goro na-ebiriri ndụ onye ka oru na 24th night 2025 pastọ wee gwazie ndị chọọchị membia na ụwa ya ekpuzi na o nwere ndị pastọ ndị ọzọ nyere ya aka sifa wee kpegide ekpere Chineke wee kagbuo ya na fa nabazie kama na Chineke gwakwara ya n'ụwa ka ya ekpu kama na Chineke nyere ndị nọ n'ụwa obere oge ka fa chegharịa nya fa jezie bidokwa bizines fa n'isi ọ jụọzi ebee ka fa ya esi wee weta ego ndị si obodo ọzọ ka fa ya esi wee nachi ya pastọ achọdịrị ịma na ụnụ anarụkọ na ụnụ anaghị ebee ka unu ya eti weta ego unu ya ejiri nna bido afịa ọ gbasaghọziri pastọ na ife pastọ ma bụ n'obubago ndị uwe ojii nke Ghana wee jee nwụrụ pastọ ọnya ka akpụjee pastọ n'ụlọ ikpe pastọ wee na-agọkwazi agụ na ọ bụrụkwa 25 Disemba ka ọ gwara fa n'ụwa ya ekpu na onye hụkwa deeti mbọsị ụwa ya ekpu na ife o kwuru bụ 25 na 25 ahụ ọ bụrụkwa na Disemba 25 ma ọ Jenụwarị 25 ma ọ Febrụwarị ma ọ Maachị ma Eprel na ife o kwuru bụ 25 na ọ kpọghọkwa 25 Disemba 2025 na Chineke ya eji mmiri mebi ụwa na ọkwọ ndị mmadụ na-ebozikwa ya ebubo wee na-etinye nke ahụ na ọ bụrụkwa ife ya kwuru wee na-ajụzi pastọ ebee ka ego ndị chọọchị memba odu pastọ si na oji wee lụ ụgbọ 10 na ya bụ ụgbọ na ọ lụchabekwa ya kedu ife ị na-arụrụ ụgbọ ebee ka unu na-eje osi na ọkwa ụgbọ ya eji wee mee bizines na ọ bụrụ ọkwa ụgbọ ya eji wee bụ ndị chọọchị membia wee gbanahụ ọnwụ wee jebe n'igwe ọkwa ka asị pastọ kọcharụ wee nyochazie dị pastọ n'ụlọ ikpe mbụ ndị ụlọ ikpe wee na-achọpụta na pastọ na-emeburi kọntentị n'ihu akwụkwọ na kọntent kreatọ kama na o nweghị ife ọ pasịta na ohe enweta views na o nweghị ife ọ na-enweta
o wee tọnụzie ya wee bụrụzie pastọ. Ndị ụlọikpe wee sị gịnị na ya akpụrụ pastọ ka akpụjie ya na nke ndị na-enwe sọkọsọkọ n'ụlọ ọgwụ ndị ala, ka dọkịta na-afụ maka ndị ala ka ọ fụkwa pastọ unu, ka enene ụbụrụ isi ya ka ama na o zuru oke, ka ama na oyiba gaala n'okwentu a ka esi wee si n'ụlọ ikpe wee kpụrụ pastọ wee jebe n'ụlọ ọgwụ ndị ala. Afta ụlọ ọgwụ ndị ala akpụchi ya n'aka ndị uwe ojii wee rukwazie mgbe a ya enwezi ikpe ọzọ, mgbe a ka rizọtụ eji wee jee nene ya isi ka ama na ọ na-ayịbu ala, ọ na-ayị ala spiritual ka ala fisikal, ewetazie ya ewee marịzie ife anyị eme pastọ unu n'okwentu a ka esi wee jedebe. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ọ bụrụ na anyị esi etu a wee na-eme ndị pastọ niile a na-abụfapụta n'ihu akwụkwọ fa na-egbula anyị amụma ụgha, amụma ahụ eme na ịfụ na ndị gọọmenti ebido wee si etu a wee na-akpụrụfa, unu afụ na amụma alụlụ a na eji anasịsị unu ego eji achọ memba na chọọchị, unu afụ na ọya akwụsị na unu gwagodufa ofu ndị amụma ụgha anụnwa gbugolo amụma, nyaba amụma wee mechaa wee bịa na mmezu na mbọsị agha amụma ahụ fa gwara unu na ọya bịa na mmezu, fa atọ nụgharịa ya si na ife nwa ji mee, tụgharịkwa ya si na nke nwa ji mee, na enweghị nke fa na-egbu na-abịa na mmezu, na fa ncha bụ ndị amụma ụgha na-enwerighị ike, onwe ife jos mewagala onwe ya, efuzie fa esi ebe fa nọ pụtabazie gbube amụma na ife ahụ ya emegharịkwa mana fa afụbu okwu ya na ọya eme n'izizio dịka Trump si wee bịa tụcha ogbunigwe na Naịjirịa. Afụzi m ndị pastọ na-afụzi ọfụ maka ya kịta na-agwazi anyị na Donald Trump anawagwe na ọ ya abịazi ọzọ, mana fa agwa akwa anyị na Donald Trump ya abịa na 25 Disemba 2025. Fa agwarụkwa anyị na ọ ka o mechazie ka fa gbuwere anyị ya n'amụma ma ndị na-egbu amụma kịta na 2026 ya adị njọ, ma ndị si na ọ ya adị mma. Ndị uwe ojii Naịjirịa tetanụ n'ụla kpụkọsịbanụfa, unu bido akwa akpụrụbafa, unu afụ na amụma arụrụ a na-afa ji achọ kọstọma na nya bụ ife ya ebi.